About that enable member our brother, our general overseer, Mathias Ezeaku Ejiofor, the leader of Igbo Love Themselves, and the leader and also the founder of Omenala Igbo Eziokwu na Ndụ. About that enable member na like ife ọ na-eme, and then on obodo abụ Nigeria. Don't joke with the politics. You know if I'm going na ọ bụ na like ife Mathias Ezeaku na-eme, ejikwene politics with pray. If we anything Mathias na agitate today, that dream here in our phone na kwe steady. Oyala accomplish without politics. If we etu esi atụ vote maka ndị ga-abụ gọvanọ, ndị ga-abụ senator, ndị ga-abụ local government chairman, ndị ga-abụ House of Assembly members, ndị ga-abụ Gaddafi bụ our ndị representative na Abuja. Any public office ọbụla if a na-elect somebody or wee banye na ya ne, ị needile ị na-participate in ya 247. Ị na ife a na-agwa ejikweni wee tipere, because ọ bụ na Mathias tigiri mkpu a niile gọọmenti recognize ya, ma ọ bụ nwere onye nọ na gọọmenti na-support ife ọ na-eme, ọ ga-emechakwa ife anụ ma ọ dịkwa ka nke ndị ọzọ. Ịma na mpụta ebe a gwa gị nke bụ eziokwu. Look at ife na-eme na Anambra steeti azi kampenu Mathias bidoro, ọ lụọ ma lụọ free hospital, ndị mmadụ na-abịa, ndị Igbo na-abịa ebe a na-etiriti ife for free. Mana chara nwa Mgbafọ anụ katara one day recognize ya ma ọ kpọọ ya afa si ya na afụkwala ife ọ na-eme. Mana nwanne anyị nwoke bụ Ebuka recognize ya na ọ lụrụ nke ya. Ama m ịghọta ife anụ na-agwa gị. Mana ife o ji wee dịrị chara nwa Mgbafọ izi wee recognize Ebuka because o nwere ife dị iche Ebuka na ndị native doctor. Ịghọtago, onye tichara ọbụla odogwu bịa ka m bunye gị ike, ụkọchukwu na the same people. Mana nwanne anyị nwoke Ebuka bụ na ọ nọ n'okpuru Jizọs with akpa cement Virgin Maria. Do you understand me? Enye gị olive oil ka bịa n'ala ọgwụgwọ nsọ. A na-ele stickers, a na-ele olive oil, a na-agwa ndị mmadụ na Jizọs na-agwa onye ngwụrọ, na-agwa onye isi. Do you understand me? A na-agwa Jizọs na a na-agwa ndị mmadụ na Jizọs na-enye ego. Etu a ka akwa ọkụkọ ma mmiri enwilo ma aya ya na ndụ si enyekwa their own promise with nke fa believe on ya. Mana iwọchi ya na ọ lụrụ ebe ndị ala na-anọ, nụọ ma Gaddafi bụ ebe old people na-anọ. Anambra State Government recognize ya, mana Mathias lụziri ụlọ ọgwụ ebe a na-etriti mụ na gị na-abụ for free. Ịnụrụ ka Anambra State Government recognize ịnụnụ ka Soludo congratulate ya, ma ọ bụ bịakwa ya na ife ọ na-eme na a na-afụkwa aka ya for better society. If for something like that, na-agwa gị okwu jee dee ife a mgbara gị. Ọ bụrụ na gị nwa ifuru na Mathias Ezeaku Ejiofor ebidoro kịta agbaba mbọ a na-akwu okwu maka PVC akwa nya bụ voters card, ije gbata nke gị. Do you understand me? Maka ọmụ na gị na-abọ dịka ukwu azịza ha ka etu Ebuka ha kịta na more that na ndị gọọmenti officials ga-ebido ịchọba mụ na gị na-abụ ife a m kwuru abalị gị ntị. So a na-atụ maka gọvanọ, unu echuzuo onye unu ga-atụ ele. Ekwuwe okwu maka sinetọ, unu echuzuo ndị unu ga-atụ ele. Ekwuwe okwu maka ndị lawmakers na-anọ na Abuja, mụ na gị na-abụ ekwuwe okwu ndị anyị ga-atụrụ that vote. Ekwuwe okwu maka local government chairman, mụ na gị na-abụ ekwuwe okwu ndị anyị ga-atụ ele. Ekwuwe okwu maka ndị House of Assembly, ndị na-eme obi iwu na steeti, mụ na gị na-abụ anyị ekwuwe ndị anyị ga-atụ ele ya. So ejikwana politics wee egwu egwu ma ọ bụ na ị na-asọpọtụ Mathias Ezeaku Ejiofor because that dream ya fifiri mbọ ọ na-agba ọ needile ka gọọmenti accept some certain things, gbere ya aja n'ukwu, approve some certain law, and without politics law afọ na-agwa gị kịta na nobody onwere onye ga-eghe ya ọnụ. Ịghọtago, enwere ike nọrọ one day ndị omebe iwu akpa nkata dati na-achọrọzi na-afụ onye dịka ya na ife ọ na-eme activities ya na-achọrọzi ya, onwere onye nọ na house ga-represent gị, and akụcha ya ada ya by and there is nothing you can do. Ama m na ịghọtara ife ahụ kwuru. Ejikwana politics wee egwu egwu ma ọ bụ na ịbụ onye omenala ugbo ụzọ eziokwu na ndụ. Ihe ọsọkwa gị na-akọ without politician
you will not achieve it. Ma agwa nke bụ eziokwu. Anyị ma ife na-eme na Nigeria. I'm telling you the honest truth.